Bịa pastọ Onye kwa? bịa Jesus Ege na ọdụ onye tere mmanụ ọṅụ mmeghu. irotara iru a Na-enwe m ofuma irota m mba ịmụ na ndị na-abịakwa n'ụka ebuka. mba bịa ihe mbịa abụọ eso m na ndị bịa cross over Ise eso m onye weta 100,000 agọzie m gị. wepụrụ maka na esi na dịsi ebu ma ihe na ihe anọzibe Oktoba ha fa ya ka ndị bịakwute isi na dịsi ebu ma ihe mana onu nsafo afọ ọnọdụ m na ọ dị ka ihe adịghị eme ihe bụ m bịa bụ isi na 100,000 na nsi na donation nyewere m 50,000 aghọtazi m nna m chere isi m na dịsi ebu ma ihe pastọ dịsi agwa oge agwa bụrụ Oktoba ka a na ya agba na speed chere kene iwekwara okwukwe okwukwe na gịnị ka ebe okwukwe gị dị Nwachukwu. This year is your year. Ị mara na enwere God of 0 hour, God of 1 minute adịrọ, God of 0 seconds day. Why people are so faster than their shadow? I prophesy what they told me that this is your year. Are you playing? What type of plane is this? Let me tell you, God this can is bless playing. you within a blink of eye. You are blessed. No, don't panic. You give 100, you get those one will give 1 million. They never did 100,000. Oh, poverty is not your portion. Poverty is not your portion. Amen. Because this is the work of poverty. This is the work of poverty. If, for instance, you are rich now, you won't be saying this. You are poor, but I pray that poverty will leave you. Amen. Oh, my brother, go home. The Lord is with you. Before this year runs out, you get your testimony. Oh, you can testimony. I am people but any more. Ị ga-ebu testimony na ayam ka ịbata n'ime. Landlord Chukwuka mma kwanatazi be. Onye ga-achọgo. Onwe onye chọgo agụ. Jeme. Ebe rurugoro na. Onye nwaanyị n'ọrụ jeme. Ọ bụka na landlord Chukwu mụ na ndị be m ga-anatawazikọ ebe. Mba, a ga-achụ achọ gị kwada village. Onye nwaanyị ga-anọnyere gị. Nsogbu adịrọ. Ngwanụ ka